ihe ọzọ ịma ọ na-adị mma ka ezinụlọ na-ekpe ekpere. O nwere ndị na-enweghị efe ikpe ya wee ekpere. O nwere ha ebuka. Unu na-ekpe ekpere ịma asị ezinụlọ na-ekpekọta ekpere na-anọkọta ọnụ. Ọkwe na-anụ. Mgbe unu nọ na-ekpe ekpere, ihe ọbụla wụ mkpa unu ewere chee Chineke n'ihu. Ị na-aghọta nwanne m nwoke, ihe ahụ bụ mkpa unu na-ewere chee Chineke n'ihu. Unu bụ ndị na-ekpe ekpere ụbọchị niile tupu onye ọbụla apụọ. Onwe ka unu ga-esi so okwu sete ya aka n'ọbara okwu uru na nne na nna ga-achọpụta efe. Anyị mana mgbe ụfọdụ ọ naghị adị ofere enwe ihe na-amasị ụmụaka ka ha na nne ha na nna ha na-enwe ihe egwuregwu ndị a, na-eti okwe, na-eti wọt, eti ludo, eti chess, eti ihe ndị a. Ọ ihe na-enye ụmụaka aṅụrị. Mana mgbe ụfọdụ ndị nne na nna che na igote tọị, igote nke a mgbe were ego ga-azụrụ ihe. Mgbe ụfọdụ ọwụghị ihe ụmụaka chọrọ. Ha chọrọ ka gala ha nọrọ nọkọ ka inwe efe ka gala ha nọkọ. Udiri onye a na-enwebe efe ka anyị na nwa ya nọkọ, ọ ya ụzọ onye ga-enwe efe ma akpọ ya n'ụlọ akwụkwọ. Ịgbanwe ndị nne na nna na-anaghị enwe efe, akpọ ha n'ụlọ akwụkwọ, bịa nwa gị bịa. Onye nkụzi nwere ike ịgwa nwatakịrị, gwa nne gị na nna gị, gwa nne gị ma ọ bụ nna gị na mụ chọrọ ịhụ ya anya maka ihe dị ụta. Agaghị enwe efe. Onwe ha ga-emewe n'ụlọ akwụkwọ ụmụntakịrị. Mụ ama m nne na nna dị ụta ahụ. Onwe ha ga-emewe n'ụlọ akwụkwọ kpọ ha eje. A na-eme end of the year party, ha agaghị abịa. A na-eme graduation, a na-eme PTA. Onwe ihe ime nwere kpọ ha abịa. Ha enweghị efe. Ọ ihe ị ga na-anụ, ha enweghị efe, ha enweghị efe. Ụmụaka ndị ọzọ nne ha na nna ha, nne ha maọbụ nna ha ga-anọ ebe ahụ. Ọsọsọ nwa ka ị ga-achọ nne maọbụ nna ị gaghị ahụ. Mana ọ dị gị ka obi ga-adị nwa mma? Obi ama ndị ya mma. Ana ihe m chọpụta nwa ha anaghị eme ọfụma n'ụlọ akwụkwọ. Ọkwana ya ka eji na-akpọ nne ya na nna ya bịa. Ha agaghị abịa. Ndị nkụzi ya hapụziele ha. Ụdịrị ihe dị ụtọ ọ dị mma. Ọ dị mma. Chukwu ekwe na sị na nwa ahụ ada akpị echi. Efe ga-apụta. Efe ga-apụta. Efe ga-apụtarịrị. Ya mere ihe a ilecha anyị ihe na-eme mbịa m na-ele ndị mmadụ ha bịa ha sị enwere m efe, enwere m nka, enwere m nka. Mgbe ọ dara kpim, ị ga-afụrịrị efe ga-apụtarịrị. Ebe ọnwụ na ịdọsara ego gị ahụ niile ọ ga-apụtarịrị. Ọ ga-apụta. Mgbe ụfọdụ sef ịhụ na ego gị ahụ ọ gaghị eweta ndụ nwa gị ahụ ma ọ megharịa ihe ahụ mebirila emebi. Opodigo omume. Ị nọrọ nwatakịrị nso ka ị ga-ama ma ahụ ya ma ọ na-ekpo ọkụ, ma isi ma ọ na-awụ ya, ma onwe ka obi si na-eme, ma onwe ka anya ị ga-ama. Mana mgbe ị na-enweghị efe, onwe dị ka ị ga-ama. Ị ga-ama nụnụ. Ihe ị ga na-anụziwa akụkọ sọsọ akụkọ. Asị gị ọ mgbe ahụ ị pụrụ nke wee mekwe nke ọzọ wee mekwe. A na-akọrọ gị akụkọ. Ị na-asị nwanne m ihe dị ụtọ adịghị mma. Adịghị mma o.